ahụ bụ ndị Igbo sị nnọnụ yi dịka ọgụ na nwude nwa ngwụrọ jiri isi ụzọ gbuo ya. Nnọnụ yi dịka ọgụ na nwude nwa ngwụrọ jiri isi ụzọ gbuo ya. Okenye n'ife okwu. Anụ m okwu. Daalụ nna. Daalụ. Ọ sị na nnụnụ nyere dike ọgụ na nwude na nwa ngwụrọ je were ụkwụ nzọgbuo ya. Ọ wee jụ kedu ihe ọ pụta. Ịma na ọ bụrụ ihe enyi na-abụrụ ihe eji ike eme. Eziokwu. O nwere ike dị na-awaja na-awaja. Enwere ike aka. Ndị a na-anụtawa ọgụ nwebele ọtụgoro ọgụ nwebele oge ọsịpụta n'ezi ka anyị mee. Ndị a na-asịpụta n'ezi ka anyị mee ka ngosi gị ihe olu onye ihe eji ego eme ife na ọtọwara kọbọ ọtọwa nwere ihe ọtọgbọ ifu na-abata n'ike ego na ọtọwọ abata n'ike akwụkwọ na ọtọwa ọdịcha isi etọchakom ndị na-echekwado ike aka ma na-anụ ọgụ kụwa ihe buru mmadụ tụọ naanị nke ahụ ewusigo ife na-ewukịta bụ ike ọgụgụ isi ike alụ ike nwekwara ike ego enwezie ike nke ọzọ ike ịma mmadụ na ama m onye na-achị obodo ama m onye na-achị Amerịka mụ na ya dịka nri n'ụtụtụ a onye chọrọ ịgwa m ka m gwa ya ka m na onye n'olu m na mgbede a nke a bụkwa ike ọzọ ike nya ike ịma mmadụ enwekwa ike arụ ike onye ga-eji nwa ụkwụ na mkpa ụkwụrụ ụkwụ jee Enugwu nata ụrụmanja ya emenwe n'ụdị ike ihe na-adị iche iche enwere n'ebe a ka echi nwere ike nwa ngwụrọ ike nwa ngwụrọ abụrụ ike dịka ọgụ enwere ihe nwa ngwụrọ ga-anọ n'ebe a tochie elu ya iwere nye ndị ụkwụ dị alụ ife ha gazie emechacha ya ama na ọnwa ngwụrọ nọ n'ebe na-etotụrụ elu ife a ikpozi ifụja dike ọgụ chile ụtabụla egbe gaba ebe ahụ oluzeni ya onye ama na ndị ilo eche gị nụzọ anwụrụ ya n'aka maka ọ bụrụ ihe ka eji egbe na mma eme ya bụ na ihe o nwere ife ụfọdụ ga-abụ a na-anọ anyị hazie ya o nwere onye na-asị ihe na-eme dị gịnị onye ọnụ na-eku ume nwere ebe ọ na-akpa ike o nwere ife ya imechacha onye ha gị maka ibido n'ime ya anyị ike onye ji nwayọọ omenyabụ ihe o merie nyabụ ihe o nwere ihe ya ije n'ihe ya eme n'ụbọchị tupu ji ejie na mma afọ isi chiji ga afọ isi ọbụla onye ọzọ ewere nwayọọ so nyabụ ife ọnwa ise ọkara n'elu ya ahụ na-agbakọrọ n'elu ya mechaa ife akọkọrọ ezigbo aka ọbọcha ife ahụ ọnya mere na nwa ngwụrọ nwere ike inwudenwu nnụnụ dịka ọgụ enweghị ike inwudenwu maka ife n'oji ugodu eji enwude ụdị nnụnụ afọ o nwere nnụnụ ga-ahụ nwa ngwụrọ n'ọdịnala gbuorie okporo ọfịfị nwa nnụnụ ha na-abịa nso na-egburo na-abịa nso ogide nso ọsọ adịghị aka nwa nnụnụ efegoro ya n'aka dịka ọgụ atịle gbugbere ụta bụla egbe jee na nweme ọfịa ịgba nnụnụ fe ofele ejighị ike eme ụwa ihe onye ọbụla nwere ebe ike dị ọ bụrụ ihe ine ka o nwere ebe ike onye ọbụla dị nwee nke ihe emenwu nwee nke onye ọzọ ga-emenwu daalụ ezigbo mmadụ na-asị enwere onye a na-eneghara anya na iletu mmadụ anya na onye a bara ulu cha na-enwelili ebe ọ baa ụlọ ịma na mbụ ịkọwara anyị maka ndị ichie achọrọ nkekọkwa na bụ ndị ụmụada ihe eji wee mara ha andadị na omenala Igbo mberede mfụrụ a na-asị na a na-eme mmemme ọka ma mmemme ede oke na anụwu mmemme ịwa ji achọrọ nkekọkwa na anyị ulu ji baa n'ala Igbo na nsọ ya ihe eji emegasị anyị bụ anyị ha ata ata enwe nọsọ nsọ nke nwaanyị makwa ka ya na-alụ ebe a n'abalị eziokwu oge ihe ewere n'ofu anyị ewere ofu nke mbụ ọ sị ndị ụmụada bụ nke abụọ na ya anụbeghị ebe a na-ekwu maka ọka na ji na ede n'ọtọ ji ọgwụ ike ọga ha anya mana na-ekwu maka ha ha na-ekwu maka ha ọ bụrụ na ọ nụbeghị ya aṅụ ebe a na-ekwu maka ha maka ama na onwere mmemme a na-eme n'obodo a na-akpọ ịta ọka ịta ọka mmụọ na-apụ na ya nwa mmemme ndị gboo ndebele ma mmemme atamọka mmemme ụgani ka ọ bụrụ na akụ isi ji naanị a na-atụzi anya na ọka na-achọ ịpụta mmemme na-emechi ụgani na-anabata nri na mmiri zobe a na-akpọ ịta ọka enwekwara ili ede
ọ sị na anụbeghị ka nna nkwasị anya enwere ili ede ndị n'Imo na-eli ede ndị Abagana enwere ede arọ Abagana enwere ede arọ Eziowere ili ede bụ nnukwute mmemme ndị a mkpọrọ afọ na-emegasị dịka ifie mmụọ na-apụ ọkacha mmemme niile na-eme n'obodo afọ ya bụ na a na-akwụ maka ịta ọka nyekwu maka ili ede ife ọzọ na-ekwuzi bụ onye bụ nwada bụ nwaanyị amụ n'obodo nugodi ọ nwere okike ọnụbeghị di ọ banye na nwada a na-anabata ha anabata na otu ndị nwada ụmụada bụ ndị n'ogbe go nwa abụghị okorobịa ogbe go na ụmụ ojii ụmụ nwaanyị amụta n'ebe ahụ jebere ije di nnukwu di ụmụ nwoke wee nọdụ ngụ abụ nwoke wee nọdụ n'ụlọ ụmụ nwaanyị pụọ jebe ije di ma o jebezi ije dị n'ime ogbe unu ahụ maka nwere ogbe na-anụkọrịta nwaanyị ma o jebe ije dị n'ogbe ndị ọzọ dị n'ụmụ ojii oru ebo na ise ahụ dị ma o jebe ije dị na mkpọ ma ọ bụ na Abatete ndị a bụ ụmụ ọkpụ enwezi otu ha nwa nwaanyị nwere ike mụọ nwa nwaanyị jedonye afọ ya na ụmụ ọkpụ ọ bụrụ nwaada mana ọ nụbeghị di nne ya edenyere ya afa ọ bụrụ nwa ọkpụ bụrụ nwaada maka amụtaghị ọ na-echezi mgbe ya nụ di ya na ọ bụcha ọsọsọ ndị nugo di bụ ụmụ ọkpụ nwa ọkpụ ga-abụnwukwa nwaanyị na-anụbeghị di anabataghị ya na ụmụ ọkpụ anabatara ya ị gaghị abụ ya a ga-anabata onye ha anabata ya bụ ebe a ka ya akwụsị nke ka o wee onye ọzọ sike ihe bụ ugogbuzu ocheke ugogbuzu ocheke bụ ihe lụọ gị ome ọ bụrụ na nwa agbọghọ etopụta nwa ebe ya wetolu ọ bụrụ nwa agbọghọ mgbe ọ dị obele nwa ọ bụrụ nwa gologolo agbọghọ mgbe ọ bụrụ ochowa mụ na otu pụtacha ihe a na-eji nwa agbọghọ eme ha ugogbuzuo ọ dịkwara nwoke a na-azi ya n'afọ ọzọ ugogbuzuo ọ gosiri na ọnya ya esiri na nwata pụọ mbabata n'uju ihe ọ bụrụ nwoke ọ bụ bata n'uju okorobịa ọ bụrụ nwaanyị ọ bata n'uju ha agbọghọ ejikwu ya egosi onye dịgo nkwadebe n'ihe ọ na-eme ugogbuzuo na ugogbuzugokwa ugo ebego na mgbagbu onwezgo ihe fọrọ ọnụ nna ya makazikwa ha iyi ọsọ ugogbuzu ọja kene onye njikere ọfụma inye ihe ọ kwesịrị inye wee mma ya wepụta ife ọ bụrụ na nze bụ na nwaada ijikere n'uju ebube niile eto ya ugogbuzuo uju na izu oke nke ọkwa onye nọ na ya maọbụ nwa agbọghọ maọbụ nna maọbụ ọrụ nna mụtara ụmụaka ụmụ ya wee nụọ nwaanyị wee mụta nwa nwoke ụmụ nwoke ịtọ mụtara nụọ nwaanyị mụta nwoke oke baa ofu n'ime nwa ya ugo ejide ka ihe ugo si na ugogbuzu baya ugo na-esogoro wee nọsie ike ọnọdụ ka ewuzie m nna ewudogo m ọfụma anọdogo m ọfụma enwugo m ọgọ nwee nwa nwoke nwee nwa ugogbuzu na program izi na mampa mụ nwee jiri nọ mana asị ka nchene gị ya agba mbọ mana ọ nwekwa elele mgbe ụfọdụ ọ nwere ofufu mgbe ụfọdụ ọ hazụ ime egwu ọ na-emegide omenala mana ọ na-adịcha m mma ịghọtago maka na omenala ya bụrụ dị bifo ka abịa so abịa gwurie ọ na-adịchara m mma na ntị ma ọ bụrụkwa na nwa abịa ibia ya adị nwere oge ha nwere onwe nsị nya na ịghọtago mana ezie na omenala bụ alụ ịma na ọ bụrụ maka na ọ mmadụ na-aba n'izo ndebire gaba ihe ọbụla na-eme n'ụwa ahụ ndị ntụrụ ya ndị eziokwu onye onye jere ha mfe mgbe koziri ọkpụ na ya ugwu eziokwu mana ọ bụrụ ha ntụ jụọ na ọ ji emagwuolu ọ bụrụ m ka mmadụ ejiri si na ọnwụ na ibi ya bụzi nke ọjị ya ya na m kelele gị
ịsọkwa nghọta iwe na-ekwu ọga anyị aghọtakwa ife ị na-ekwu esere nghọta na-ekwu maka ọ na mara maka na-atụ were ofe ife okenye ma ọmụ nwakwu megidela omenala wee ma ha atụ ka aghọta ife ị na-ekwu na nke ịmago na nke mgbede nwe bifo na-abanye ugwu ndapụ megele ka m nwere oru ebi emere na mgbede wee kwuo bifo na-abanye ụlọ si na onye nwere omenala chigharịbazia mmadụ na nke chita nwa ahụ dịka ka asị na omenala bụ gee ntị ọ gị na-aghọtara ife anyị kwu ife nkwu mgbe a bụ gbasara ọ bụ niile gebe ọmalịcha mmemme a enwe ndị na-akpọbu mbụ dịka ụmụ nwaanyị si na di ya enwu ewee si anya mee nke nwa mee nke nwa mee nke nwa ikekwa ndị na-agụ ya mana ọ marọ nke bụ nke ewee na-achọ imegidie okenye ewee gwakwa ya ka o yi esikwa wee lịpụta n'ebe afọ a na-achọ ịkpọpụye na ịkpọpụye ma atabikwuo ile enwego ndị kwụsịrị ụdị ife a maọbụ na-asị ya jee ebe nwa ma ọ na-asị ya weta ife nwa tinye n'ife nwa okenye agwụ ya na ọ bụ ọkwa eziokwu na onye a na-aghọgbu gị aghọgbu maka na ịmarọ nke bụ nke o nwerekwa mgbe anyị ji wee si na omenala okenye ọkwa ịghọta ife nwere mgbe eji si na omenala dị njọ achọba onye ha aka mfe omenala n'anya karịa anyanwa kama na omenala nke mfe n'anya nke ezigbo ya nwere nke adịghị mma onweghị onye ga-apụta ogwuyi na ya ezunaghị ya ozu nwe onye ga-apụta kịta sị na m afọ omenala n'anya mana aga m eji ka m wee meta ọha niile mma ka wee sị na omenala adịrọ mmadụ mma ihe ikwu na mbido dị mma maka o nwere omenala na-emegide mmadụ ihe ụka wetara bụ ife mee ka atọ ndị mmadụ na-agbụ onye na-ekwu ya kịta bụsọ omenala ga-emegide ya ọchọ onye ya zọpụta ya omenala na-emegide onye ọbụla na ọchọ bụsị ike eje ikpe ma ọ jee ka omenala ndị mmalụ omenala nchọ iji wee megide gị mgba ibibi ekpe ha bụ na onye nwe onye si obodo ọbụla nwere omenala dị mma nwe nke adịrọ mma ọ ndị dị mma ka anyị na-ewelite elu onwe ndị adịghị mma na-agba ọfụ a anyị ekwu na ọ dịrọzi mma mana onwezi onye si na omenala niile bụ ofu na ha ncha dịcha mma anyị ga-eso wee nabata ya ihe okwu dị mma ọ bụrụ na ihe na-enwenye kwa uche ma okwukwa anyị ya nene enyi ma nke okwu ọ dabanye ihe anyị na-ekwu maka ya o nwere mbọchị m na-eme njem Enugu pụta n'ụzọ fụ moto nọ n'akụkụ moto ahụ ewere ọmụ tinye n'iru ya wetakwa ọmụ tinyekwa n'azụ ya na moto ahụ nwee megide moto ahụ gbagwojuo m anya maka na ama m na ọ bụrụ na moto ahụ mere mmebi o nwere ụmụ ihe ha na-ederesi n'ogologo iro igosi na moto mere mmebi mana nke anụnwa ewere ọmụ tinye n'iru moto werekwa ọmụ tinye n'azụ moto ọ gbagwojuo m anya na-ajụdo onwe m moto nwere ozu o buru o ji wee kwụsị n'ebe a ka o nwere onye o gburu o ji kwụsị n'ebe a ka o nwere ihe mere moto ahụ o ji kwụsị n'ụdị a ewere ọmụ tinye n'iru n'azụ nwee sị na mmecha na m ga-ajụ gị na mmemme a ka m mara ihe kpatara onye ọnọdụ moto a ji nọbizie n'ụdị a itinye ọmụ n'iru n'azụ ọnwa onye nọ ebe ahụ mgbe ifo moto ahụ bụ na maka ọgwụ nke ụfọdụ aka ajụta ya nke mbụ ọ bụ na mmadụ nọ nso ma olunwu nso nye anya n'ime moto ahụ mana onwe ihe dị ya maka na nke ọ bụrụ na ụgbọala bụ ozu mgbe mmebi wee kwụsị ndị mmadụ nke ọ bụrụ na ha bụ ozu a na ha dị ịtọ wee na-ana ọ bụrụ ozu niile na-ekwo ekwo ọ nwere mmadụ na-aba nwanne ha ga-anwụnara ebile naba ha pụta n'ụzọ ụgbọala mmebie mfa nke chọchọ onye ga-alụ ya hapụ ozu n'ime ụgbọ ahụ dị ebe a ọ ka ma ajụ ya ma ọ dị enyo anya mara ma mgbe dị n'ime ụgbọala ya afọ ọ bụ na ihe adịrị ya ka ahụ nke mbụ ama na-akwụwa ya tinye ọmụ n'ihu ya ife ọzọ ga-emezi ọ bụ na ụgbọala ha ebughị ozu ihe ọzọ ga-emezi na-anwụ ike ịgbanye ọmụ n'ụgbọala bụ na ụgbọala ahụ mebiri ihe ahụ mebiri ife ọ nke ọ bụ na ogbu mmadụ wee ekwụghị ya n'ebe afọ mmanye ọmụ ahụ ike igosi ndị onye ọbụla pụta mmanụ ihe nọ n'okwu ọ bụrụgodị ndị oyibo na-akpụrụ moto apụtafụ ya
sama na moto n'ụgbọanya na-arụ adịrị ya n'onwe ihe nọ na ya karịa nke bụ nke iji manye ọmụ ihe ọzọ nke iji manye ụgbọala ọmụ bụ nọ na-ese okwu nọ na-ese okwu ewee debie ma ọnụokwu n'okwu n'okporo ụzọ ọ bụrụ na okwu n'irube mmadụ ụmụ na nke kpezie ikpe ụmụnne na-agba n'azụ ihe nna ha ọ bụrụ na nna ha nwe ụgbọala ụmụ na kpesịasị ụgbọala kwụrụgodo ebe onye ọ na-emetụrụ aka ma nwoke ma nwaanyị hapụgo na ụgbọala gakwụrụ ebe ha amụ ihe ọmụ ụmụnna enwerego ụgbọala afọ mba afọ mmadụ naba n'azụ ya chagodonu ọ bụrụ na ha nwere na ha ga-eburuzie mana ọ dụgo ha n'aka ha amanye ya ọmụ ụgbọala akwụrụ ebe ha onwe onye ga-ebupụ nwunye n'ebe ọ dị ya bụ na anya ma nọ nwe ebe akwụ ihe mere nke ahụ maka na nwa amakwuru ọnọ na-agata wee fụta ya ahụ nke eluzi ọ bụ na ụgbọala bụ ozu nwatakịrị eziokwu mana arụ adịrọzi ụgbọala egwekwa na-achọ ka eme ya ka ọ gawakwa mana ife ụgbọala ka nke a mụrụ ọmụ ịkpọfere ị gaghị anọzi jụọ ihe ebe eji mụ ihe ọmụ ike iji mụ ụgbọala onwe ike daalụ ezigbo mmadụ ka anyị na-aga ọ ka ọ bụ ihe ọ na-ekwu bụ mmiri mmalụ ugwu ga-arụ mana nke ọzọ ọ na-ekwukwa nke bụla asụsụ ihe ọ na-ekwu ihe ama nke abụọ bụ uri chidere agụ ịma agụ nke agụ okpu nke a na-enwe ntụpọ ọkweghị akọwapụta uche okenye wee mara ihe ọ na-ekwu ihe agha otu a chi si ede ọgịnị okenawa ọgịnị dịka onwenye nọdụ anyị see ya ihe na-arụ ọmachasị ya mma na-achọ ogulu ọgịnị agụ ahụ na-enwesị ntụpọ ọchie dozi ya arụ ya otu afọ ọmụkwa nwa ebidokwa na nwa nwekwa ụdị agwa ahụ ọnya ka ọ na-ekwu ya uri chi dere agụ ọnyanwa ife ihe na-apụta bụ ọntarịchi ada agwọpụ ya n'ọgwụ ị na-ewere mmadụ iwe na ọmara mma asị na-ahapụ ya na uri chi dere agụ ọ bụrụ onye amụnyere na mma na nna ya ji ezigbo ego ndị be ha ji ezigbote ego ọdịna nwa ihe na-agaghị ọfụma gapịa na uri chedara agụ n'onyechi ya nye ya ka anyị gaa n'onye ọzọ ọ na-abụ elu ebe n'ime obodo dịka ebe ụmụnna m asa nwaanyị a na-ekwu osisi ọ bụrụ obodo mepere emepe ụfụkwa na ụmụ nwaanyị na-ere anị na-ekwu okwu anị mana ọ bụrụ na obodo asị na ụmụ nwaanyị adịghị ekwu okwu anyị biko kọwagodo nwunye ya n'okenye mba ihe a jụrụ dị mkpa a sị na ọ bụ n'obodo n'obodo amụrụ mmadụ n'ime ogbe na ụmụnna na-ekwube na nwaanyị adịghị ekwu okwu anyị ha bịaghị ekwukwu ya o nwaanyị abịaghị ekwu okwu anyị mana ọsọ mana abịaza n'ọrụ oyibo ihe dịka n'Ọnịsha bụkwa Ọnịsha nke ndị nwe obodo na Ọnịsha nke ndị ọrụ oyibo ịmana Ọnịsha dị ebe a nwe Ọnịsha ndị nwe obodo ndị nwe Ọnịsha enwe iruo n'ogbe ha ahụkwaghị na nwaanyị dị ekwu okwu anyị mana ebeza n'elu Ọnịsha na mgbagota ebe ndị Igbo ndị abịa bi nwaanyị nwere ike na-ele anya ebe ahụ ma ọ na-ego na-ele ọ dịkwa otu a n'Enugwu ma na Lagos o wee sị ihe kpata ya bụ obere ife na-eme n'ime ogbe a na-emenwu n'ọrụ oyibo n'ogbe bụ na ndị ahụ nọ ebe ahụ ka ji omenala ha aka ndị nwerachi ndị Enugu Agidi ndị Nibo ndị ụmụ awụrụ ndị n'ọgụ fugo ndị ama ọkpara ndị ọmụọ n'ime ogbe ahụ gasị ha ka ji omenala ha aka ọfụma ya ka ị ga-enweta onye dị afọ 80 ama na ọnya tọrọ onye atọ ọnya na ndị a kele ofu anyị ndị ọzọ fụ Nwokeke tọọ ọka afọ na ha gbara n'ọka anyị ihe afọ ụdị ha n'Enugwu na Ọnịsha ebe ndị mmadụ bi ya bụ n'ihe aka na-ekwu okwu omenala n'obodo dị iche iche elu ha na Lagos na Kano na Abuja na ebe ndị a adịghị ekwuzi okwu omenala onye mere na ewetakwa ọ bụrụ sọsọ ihe okwu na-eme n'ogbe ilukwa n'ogbe ọ na mmadụ anwụọ ihe jezi afịa na mmadụ nwụ na afịa dọrọ onye ọ na-anabata abata na-abanye n'ebe mmadụ nwụ
mana ụlọ ncha mmadụ ịnọ ga-ebi n'ofu na ofufu onye nwụọ pụta ọgafe unu eburu ozu na-arịtụ onye ma na-eje aba na-eje ebe ọ na-eje unu esiri ofu obodo na-abụrụ nwanne ihe ọbịa unu bi n'ofu ụlọ ma unu abụrụ nwanne ya bụ na ọ bụrụ ihe na-eme n'ogbe na-eme n'ọrụ oyibo ọ nkwa ife ahụ ime n'ogbe ime n'ụlọ obibi nafele onwe anya ajụghị eze ụmụ agbọghọ nwekwa ụdị efe gara osi oyili osi ọgbara ọtọ na-aga n'ụzọ n'ọrụ oyibo ihe emenwe n'obodo iso ya pụta nwanne nne gị asị ọkwụ nne ka be anyị na-aga ha dodoghị na-akwasị gị bịa ebe a oluko nke ịgbọtọ na-aga n'ụzọ a na-ekwu ọdọkpụrụ gị na-aga ahụ ndị mmadụ ana-agafe unu na maghị ha na-enwe nwanne na-agbara ọtọ yiri ha na-aga n'ụzọ dọkpụrụ gị na-aga ihe eme nwunye n'ọrụ oyibo ọ na-eyibe m efe ọ gbasara ihe ekwu ọgbasara gị n'obodo ọ gbasara nwanne mma gị ọ gụpụta nwanne nna gị ya bụ na nwaanyị adịghị ekwu okwu anyị otu ndị otu debie ihe mere na nwaanyị adịghị ekwu okwu anyị bụ na mbịambịa adịghị ebu isi anyị nwaanyị ọ bịara abịa n'agbanyeghị na-arụtaghị ya obiri nwụta nwa ọ ka bịara abịa anyị niile dị n'aka ụmụ nwoke otu ndị gboo si debie ihe anyị si wee dị n'aka ụmụ nwoke hi nne bụ na ụmụ nwoke na-anọgide naanị ụmụ ka na-eje mba nwaanyị nọkọta ọ pụọ ọmụta ya ọnụọ di nọkọta ya nwoke bụ na be nna ya ka ọ ya anọ mụọ nwoke ọzọ ahanyekwa ihe n'aka ọnọdụkwa otu ndị gboo si debie nwaanyị nwere ike igo anyị na onwe ike ọ bụrụ na ogbe ka nwaanyị chọrọ igo anyị na ụmụ awụrụ ma ọ bụ na ide anyị osi n'aka nwoke wee gopụta anyị ịma na-ejikwa ya bụ okwu emegidekwa ụmụ nwaanyị maka ụfọdụ oge ilukwa na nya obodo onye nwaanyị nwere ike igopụta na nke ya ịfụkwa ndị ya abịa zọsi ya anya ha azọsa ma ọ bụ na-alị ya anya n'ike gbakwa ya na nwaanyị adịghị ekwu okwu ala mba fama nakwaghị nke gị na nwaanyị dị ekwu okwu anyị ọ bụrụ na ihe niile nwechara usoro anyị ama na ebe a sị na nwaanyị nwere ike ịzụ anyị anyị kwuo ya anyị emebi ihe mana ọ bụrụ na nwaanyị nwee di di ya nwụọ ọ nwaanyị nwe anyị die nwaanyị ga na-akọ ihe na anyị die ọbụghị di ya nwụzi ya esi enye akọzi na ihe kamazi na ọ bụrụ na anyị ahụ esebe okwu nwaanyị amịa mbịa bịa gba aka ebe na anyị afọ si na m ji n'aka na anyị anyị bụ ihe a maka ife na ndị Igbo kwetara nwaanyị ahụ mgbe ọ bịara abịa naanị doa gbuo na nwaanyị ahụ mgbe eji wee nụta ya nọọ nwoke bụ onye ohe ndị Igbo ji debi otu afọ ka ọ dị abụna nwaanyị anụta afọ ise gara aga ma afọ iri na ofu gara agọpụta okwu okwu ebe ọka anyị dị kedu ezi mgbe o ji wee mara ebe ọka anyị dị onye ndị Igbo ji debi otu ahụ ma ije ka ị narị anị ya maka ife na nwaanyị ka ọ bụ ọmkwa omenala na-echekwa ya ihe nwoke bụ nwunye enwe anyị analị ya ihe nyefere gị sama ya dịkwa daalụrị ndị okenye ịmana ọnya ka a na-ekwu na omenala ọ dị otu adịgbo otu ọzọ ajụghị na-adị ma maka a na-eji akọwata ebe ụfọdụ ebe m na-ajụ ntị ka ịkọwatụrụ mpụ ịnụ ha na-asị na nkịta asị onye ya tụrụ afịa welatari ego na ntụkwasị ya arụ ọ dị mma na nkịta sịrị onye ya tọrọ asị ụtarị ya ego na ntukwu anya gbagoro ya ahụ inu ya ahụ ife menụ inu ahụ anyị agachara ya obere n'elu ya ọ bụrụ na mmadụ oge ihe na-aga aga nkịta nwe mgbe ọ na-etukwu anyị ndị mmadụ na-egote oche ọnweghị oche o wee nye mmadụ egogotarị ya oche n'afịa onye ọtụwa oche wee lụọ n'ahịa wee nọralụ mgbaghachi ehifie mgbede ọ natara chijikwu ntara ochifuo ọ gaa nkwa izu gaa izu ụka na-abụ gaa izu ịtọ onye nwe atụrụ ego afịa afọrọ ekwe amụrụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ nkịta wee bidozie ma otu si etukwu anyị ọ bịa were iki ahụ wee gwudo n'anyị ebe ọ nọ na-eche onye ọ tọrọ afọ ọ marịza ya arụ ogotere ya gara ntukwu anyị amalụgo ma onwe ihe ya bụ mmadụ takata ụdị afọ ha marị ya arụ ife ndị a eji agụụ wee zụ nke rie ofu nri
chi echi onye elizi ọzọ obere nwa ahụ mana okenye anyị eme nwunye nkwa mgbe ya enye mmadụ ihe atọ aka mmadụ meere gị ihe omeghalụ ya iwezela okele ugwu nso wee mee ihe ahụ onye chọrọ ije ihe onwe akwa ị na-ayọ nwanne gị ka o gotalị gị ogụtaghị ya iwe wezela akwa inwe wee jizere wee jezie wezela ajụzi nke maka isi hapụ ọzọ na nkịta na ndụkweta nwegoro ya atụ ya pụọzịa hapụzi ya nọ na ama echekọtago ike gwụzie onwe ka nsi mezie ya adịbazi otu a ịchọrọ imel mmadụ ihe imeli ya mgbe ya abalị ya uru okenye ọ gịnị bụ ọzọ nze ichie ọzọ ọ kwesịrị ka onye ụka chie ihe ịtọ ndị a ọzọ ichie na gịnị na nze ọ kwesịrị ka onye bụ ka onye ụka chie echichi ndị a niile daalụ sọsọ ọzọ na ichie ka a na-echi echi n'ihe ndị ọgba afa nze ada echi ya echi ichie ọzọ ebụrụ nze ichie ọzọ ebụrụ onye nze ichie eze bụ ọkwa enyeghị enye maka ife n'ichiri ọzọ ichiri ọzọ ị gaghị abụ onye ichie ichie ahụ bụ na ndị ogbe họpụtara ike nọchite anya ha n'ebe igwe nọ ịbụrụ ichie ogbe afọ nke ichizi ichie kene ụmụnna gị na ọkwa ha nye gị o wee sị ma onye ụkọ ya echi ihe ndị a onye ụka ga-echi ihe ndị a nọ onye ụka ga-echi ọzọ kama na onwe ya na-ewepụ na otutu ugolọma tupu eri anụ ya erie onwe ya na-ewepụ na anụ ugolọma tupu erie ya onye nze chọọ ichi ọzọ onye ụka chọọ ichi ọzọ otu ọnụ ụka ọ na-eje o na-ada ama ka ndị ụka ndị ọzọ agụtafe na ọnwụ ụka nke nso na n'isi maka nnekwu maka ndị na-ekwuchite ọnụ ndị ụka niile okenye tupu ndị mmadụ agụtasịa m n'ebe a nọkịta a na-ekwuchite ọnụ ụka nke mbụ onye isi nnakọta ihe ya eme n'ime ebe afọ ndị ụka afọ ya echi onwe ndị ụka sị na ha chọrọ ichi ma hapụba mana ndị ụka katọlik ga-echinwu ọzọ kama na ha chọọ ichi ha abịakwute anyị abụ m onye isi oche ndị na-afụ maka echimechi na-achịdasịsị Ọnịsha a na-akpọ ya Culture and Title Commission. na-achọ m ichi ọzọ abụ m onye ụka achọ m ichi ọzọ anọghị ya anyị mgbe ya jebe na nawa ka ọ hapụ ịdaba n'aka ndị ga-edufie ụzọ maka onwe ihe obodo ụfọdụ ka tie n'ọzọ ha ụka anabatabeghị tupu isi ọzọ obodo afọ anyị ewepụtara ya o wepụghị ihe anyị ekweghị ebe ihe chidebe ekweghị ife ịnama nnabata nwe obodo ọzọ ha ka na-esi okwu ekwere ewepụ ihe ụka gwa ha wepụ ụka wee gwa ndị obodo ndị ụka onye aka na wee chi ọzọ ndị enyi achọghị ikpe obodo ha afa na-abụ na ndị ụka ga-echi ndị ụka nka nnekwu okwu ga-echi nwa ọzọ maka ifi nọọ n'ebe a ka ihe echiwe eme ka iru nwa nke adị ọfụ ọ bụrụ na ichi ha ọzọ ihe echinwu ichie ọ bụrụ na ichi ha ichie ọnụ amalụ n'okwu ọ bụrụ na ichi ha ọzọ ihe echinwu eze obodo ọ bụrụ na ichi ha eze obodo ọnụ amalụ n'okwu na ọ bụrụ na Chineke wepụtaghị ka maka ifi na ịmara ife gụọ akwụkwọ wepụtakwu ego nwe ha ezigbote akụ na uche ka ichie obodo isi mba n'ihi na aja ụka na ịgaghị ichi ewee weta ofe onye ọjọọ obita mmiri na amụghọ Chukwu na-efe ihe sọ ya wee mee igwe obodo unu onye sọ akọghị na-eme ị gaghị apụtazi ta onye ọbụla ụta maka ife na-agwaghị chi ejo na obodo nwere ebe Chineke ihe ọ chọ ka anyị lụọ n'obodo ka o wee balụ onye enu na onye anyị mma mee ka obodo dị n'udo ị gaghị asị na na-achọrọ m ife Chukwu ọfụma na achọghị ichi ọzọ ọ bụ ịchọghị ichi n'ime ịchọghị ichi o mana asịsị na ụka megide ya
kama isi ịchọ ichi onye ọ na-enwe ike ime ihe sọọ ya nke ise gị isi masị ha na mma nabatara ya ihe emenwu ga mana ọ bụzi ipe na-asị na ịmara ihe pụta ha na ndị ụka na-echi ọzọ otu ọ bụ n'ụka ahụ ihe nọ n'ime ya daalụrị nnọọ ka anyị kọwa gị ọfụma biko o nwere okwu a na-ekwu ntị ka ịkọwata m anụ kwụ n'ọkụ nwaanyị azaba oku ike hello kwuo ya ọzọ anụ kwụ n'ọkụ nwaanyị azaba oku ike ikwụsịgo yeah ọ dị mma ọ bụchaghị okwutechaghị ọfụma anụkwụ ihe ọkwesị ihe inu aga m enye akụ na-abụ inu anyị kwesịrị ekwu nke mbụ na bụ ji gwụ n'ọba nwaanyị azaba oku ike anụ kwụrụ n'ọkụ nwaanyị azaba oku ọnụọma ọ bụrụ oku ike ka ọ ya azụ na anụ kwụrụ n'ọkụ anụ kwụrụ n'ọkụ ya anụ kwụrụ na ngịga ndị gbuo ewu ọma kwesịrị ọrụ ewu n'ọkụ ndị na-akpọzi okozi ndị ma ọma ị na-akpọ m ọ bụrụ onu oku ike ka ya aza mana ọ ma na di ekpọọ ya na ibenye anụ ka ọ taa ọ kpọdoro okwu ahụ isi naanị anụ kwụkwalụ n'ọkụ nwaanyị azawa oku ọnụọma ji gwụ n'ọba nwaanyị azawa oku ike ka ihe akpọrọ m ọkpamgo na ji agwụ n'ọba gị ọ na-akpọrọ m nke ọhịa enye m ji gwụ n'ọba nwaanyị azawa oku ike oku ike bụ ogene ka ihe ọ bụ akpọzila m mgbe na ji agwụ n'ọba manwụ na anụ kwụrụ n'ọkụ ọrụ egwu kwụrụ n'ọkụ ji ewe kpọọ ya dị mama ị na-akpọ m oge na ọkpọrọ ya akpọ bịa ya mgbe ị na-akpọ ya ka ọma mgbe ebenye ya anụ ya etinye n'ime ite ị na-abụ na ọgbazite ịnụ ha ọfụma ọ sị na anụ kwụrụ n'ọkụ nwaanyị etowe oku ike ọ gaghị azụ oku ike na anụ kwụrụ n'ọkụ jigwu n'ọba kwechazi oku ike anụ kwụrụ n'ọkụ nwaanyị ezowe oku n'ọma na-abụ na ihe mmadụ ihe eji alata mmadụ na-adịba onye fụ ihe ọ chọrọ ọgba mbọ ka ọmam ha onye elu ya aka ihe mmadụ mgbele ka eji asọpụrụ ya ọhụụ na nwoke enwe anụ ọnwụ na ngịga nwunye ga-enye ya nsọpụrụ ọkọ nwoke n'aka nwunye ya nedaba ya anya o nwere ebe a na-ese okwu ala ofe okenye abịa tinye ọjị n'aka onye ma na nne ya nwere ekwu ya anapụ ya ọjị so achọrọ m ka m ghọta ihe bụ ihe ahụ o mere ihe anwa a na-ese okwu anyị ofu okenye mejide ọjị n'aka so onye ma na nne ya nwere ekwu ya bịa anapụ ya ọjị gịnị mezie onye ọbụla ejiri nwayọọ nwayọọ na-apụta maka anyị ama na-ebu n'obi ya otu na na-ese okwu ha na-azọ ihe ekwu bụ ekwu ọkụ ekwu bụ ekwu ọkụ ngwa banyezi ekwu bụ ekwu ọkụ ihe okwu ya bụ atụ okwu ka ọ mara atụ okwu ka ọ mara o sizi na ndị ọ gwara okwu gamagolifu onye ma n'ihe a na-ekwu bụ asị ya bịa napụ m ọjị onye ma n'ihe a na-ekwu bụ eziokwu ya bịa napụ m ọjị ndị ọ gwara okwu amalụgo anyị ama nọ ebe akwụ ihe obu n'obi okwu a nwere ike igbu aka n'ime ogbu aka ekpe onye ma nne ya enweghị ekwu onweghị onye nne ya enweghị ekwu ihe eji ma nne onye ọbụla bụ ekwu na ekwu ọkụ onye ọbụla nne mmadụ ga-enwe ntị ekwu ọkụ na onye ma na nne ya edịghọgharị anyị ya bịa napụ m ọjị ndị ọhụrụ na-agwazi bụ ndị ga-ama ebe mma ọ na-egbu na-aga mma mmiri onye amaghị egbu ji ọkpa abụ ihe bụ atụ okwu ka ọ maara sọsọ ndị ọ gwara ga-aghọta ihe ọ bụ o sizi n'ebe okwu anya ha na-azọ na-aga o jikwu na ife ife nwekwa ike ime ndị ọzọ ji gbafela ọsọ bụ na afụgo na o ji ọfọ na ndị a na-achọ ịghọrị onye maọbụ onye ma na mmegbu dị mma na-abịa wepụ ọjị napụ ọjị a ọsọ igbo amaka kwado na-alụrị nne ka chọrọ izu onwe ihe nnafụ na-agbagoju m anya akakpọ kedu ihe na-ebute mmadụ ịda akakpọ nke ịbụọ bụ o nwere ife nnafụ
onwe ndụba anyị na-akpọ ọjara mba ahụ apụ onwe nwa ya wa mụọ o buru iru ma amaghị iru ọwụ ihe a zuru ọnụ manifestiri ebe anyị oji ọka nkụ ka ise na-akpatara iru gịnị ka ọ ga-ebu? Onye bụ iru mkpi ka onye bụ iru ọkụkọ ka iru mmadụ? ọ bụghị o nwere ọnwe ụdị iru ha na-ebuwe mbụ ndị ahụ ha bịazi ha na-emezi ka ndị ezucha ha otu ekele otu iru ha na-adịkwa iru mmadụ ka iru ndị abụọ mmadụ? ọ iru mmadụ mana ife ya ime ya anya ị ga-ama na ozuchaghị ezu. Ndị be anyị na-akpọ ya ọjara mba hụ apụ ebe ọbụla njara ibi na Enugu m jere ụbọchị afụtara ya na Nnewi m jekwara afụtara ya ịbịa be anyị ọ dị adụma ife ihe oyi na-ekwu ihe ahụ bụ nke ndị oyibo na-akpọ mbesa anyị abịa ka ọ na-ekwu ya o nwere irufa na-adị efu ha n'ime n'ọfọ ya n'uche babịa na iyi onwe ha onye abịa ka ọ na-ekwu ya ọ bụcha na ọbọzi mana ọ ga-abụnata ọ ga-adị n'oge gboo ịmana ife ahụ bụ ife so agbụrụ ọbara aga ọ ga-adị n'oge gboo ogodo akakpọ ọ na-ajụ esi akakpọ ọ sikara ike ihe na-akpata akakpọ ihe nke mbụ na-akpata ya bụ na onwe ndị ọdịnala ha otu esi nwe anyarị nwe ndị akakpọ dị n'agbụrụ ha ọ dịkata osigụta otu esi enwe ndị akwụkwọ ụdọ na agbụrụ ha ofunye akwụkwọ ụdọ ofunye akwụkwọ ụdọ ndị akakpọ nnabe ha eji agbala ezinụlọ ahụ ọsọ n'ịrụ nwaanyị na ndị adịnwe akakpọ na ha ya nụ nwa m ozi ya ahụrụ na onye na-abịabeghị ịnụ nwa gị topụta mana ịmụga na akakpọ dịbe ha oke rube ọmụ akakpọ ha nwekwa akakpọ o nwere mba na-adị akakpọ oge gboo ndị aka nri aka ndị ọ na-adị obele na-akpụ alụ nkwa obodo ha dịgasị mgbe afọ agbụrụ ha karịkwa otu afọ ihe na-ebute akakpọwụ na agbụrụ n'ọbara ka ọ na-adịkwa na agbụrụ mana ọbụzaghị nke ọzọ onye okwuru nwa otu irufa na-adị ọ ga-abụ ndị iru ọkụ ahụ ndị a nwere aba bịa nwee ọnụ onye a na-afụwa n'ije ụwa nkwa ihe ahụ ime mpụ ma emekanye ofu ihe omenala ga-ejikwa ya taa ya afụ nwe ha ime akakpọ ime ụdị alụlụ adịgaghị lụọ n'oge gboo ha akpụghị alụ efichaghị adị mmụọ akakpọ mmụọ ewere taa ya afụfụ ịmụ akakpọ ya nta nwunye nwaanyị ga ya anụ nwudi nwere onye emekarị ibie ọ dị nwata bụla okenye nwere nwata eji ata eji abụ mmadụ ọnụ onye menọdụ adị mma ime alụzo ya ezo n'oge gboo ụdị ebe akụsi esegoda